Chukwu okike ekelene m gị n'ụbọchị taa. Abịara m na mmiri a, abịakwala m na mmiri a mbụ. Ihe awụhụ ụbọchị mbụ m na-abịa na mmiri a. Ọkwa na mmiri a ka m bịara kwuo okwu n'isi ndị akpakara tingom Recharge Card Media Warrior, ndị na-agba Nnamdi Kanu ụkwụ. Ọkwa na mmiri a ka m bịara kwuo okwu n'isi ndị DOS, ndị na-agba Nnamdi Kanu ụkwụ, the leader of the indigenous people of Biafra. N'ụbọchị taa, abịala m bụ ụzọ gbanyụọ onyonyo, kwuo okwu na mmiri, kpechaa ire ọma, tinyecha ihe ndị ntiri na mmiri tupu ma ekwume ihe a. Chineke n'ụbọchị nke taa, awụ m onye amụma. Onye amụma hapụrụ okpukpere ndị ọcha butere n'ala anyị, ha ejiri anyị ọrụ. Chineke n'ụbọchị taa, ana m ekwu okwu n'isi the leader of the indigenous people of Biafra, Maazị Nnamdi Kanu, nke eji eji. Ana m asị, enwe nwoke enwe nwanyị na-eje na DSS, ha gawa, ha ewere ihe ka ịga n'ire, ọha ewere pawuda rachara, ọha ewere ihe tee n'ahụ ha ka ha ji mee ya influence, ka ha ji mee Maazị Nnamdi Kanu ihe ọbụla ha kwuru ya ekpere, ihe ọbụla ha gwara ya ọ dịcha ya mma, ọ ga-atụle ya atụle, ọ chaa ya ewere ya, ọ chaa ya ewere ya. Onwekwa onye mkpọga aha, onwe onye m ga-eme, onwe onye m ga-ebu ebubo maka ụmụaka ji ọfọ. Eji m ọfọ mmiri anọ nọ n'ala Igbo, mmiri enweghị iro. N'ụbọchị taa, awụ m onye amụma, onye amụma eze mmụọ, the awakened one of the Biafran people. Abịara m na mmiri a n'ụbọchị taa ka m bịa kpee ikpe ọrụ ọma, kwuo okwu n'okwu, kwubie okwu n'isi ndị iro Nnamdi Kanu, ọgọ m nwoke, nwa Queen of Heaven. Chineke asị m ga ha ejekwuje na prison nga eji ha na-ete ya ọgwụ n'ahụ, ha ka ịga ihe n'ire na-agwa ya ihe ama na-awụghị eziokwu. Asị m ala Igbo gide ha, elu megide ha, ala Igbo megide onye ahụ, ọ nwoke ma ọ nwaanyị, ọwụ ikwu ọwụ ibe, ọwụ onye agbata obi. Ndị mbụ megide onye ahụ, ndị egede megide ha, ụmụada megide onye ahụ, ndị ọkpụ megide ha, ndị ezumezu mmụọ niile n'ala Igbo megide onye ahụ. Onye ọbụla ihe o ketere wụ naanị ya ejeme ya were mgbọrọgwụ ka ịga ihe n'ire, rachara pawuda, were ka ọ ga-ewere tee n'ahụ, were ka ọ ga-ewere maa n'ukwu, jee na-asa Maazị Nnamdi Kanu isi, na-egbu ya mma mmiri, na-eri ya ụgbakọrọ otele, na-agwa ya okwu dị aṅaa. Nwanne anyị na-ewere onye ọbụla ọnwụ elugide ya, ala megide ya, ala Igbo megide ya, maka ala na-agbaghara aghara, ala Igbo na-agbaghara aghara. Ọchịagha ndị Igbo nọ n'aka ndị iro na-egbu ya mma mmiri. Chineke ekele nekwe gị mgbe m bịara nga n'afọ gara aga, si gị nga ha na Recharge Card Media Warrior akpakara tingom, nga ha na DOS na-egbu ya mma mmiri. Asị gị gide ha, a na-ama ahụ na okwu m na ha abịala na mmezu. Enwere ndị asị ekwensu mere ọbara, nwee ndị asị ekwensu nyụrụ mmamịrị n'isi,
nwee ndị asị nkịta rachachiri ọbara ha na main road, ndị na-agba dia working the one ụkwụ, ndị na-agba Maazị Nnamdi Kanu, the leader of the indigenous people ụkwụ, amacha ha ama, mee ka ama ha oke na-agwa ofe. Chineke n'ụbọchị taa na m asị onye ọbụla nọ na legal team Nnamdi Kanu, Nnamdi Okwu Kanu, onye ndu ndị Igbo, ọ nwoke ma nwaanyị nọ na legal team ya, na-ewere ihe ka ị gaa n'ire, were ihe rachara, were ihe tee n'ahụ, bama na DSS ka ha ji gwa ya okwu, ka ha ji mee ya as they look. Ị na-ahụ m, ị na-ahụ m. Ihe ọbụla m kwuru kwere, do as I say. Nwoke ọbụla, nwaanyị ọbụla na-eme ihe ahụ, elu na ala megide ya. Ndị mbụ megide ya o, ndị agede megide ya. Ya wụrụ na o ji arụsị chekwa onwe ya, arụsị hapụ ya ka ala kụgbuo ya. O nwere ndị na-eje gwụọ ọgwụ na arụsị a ga-egbu ha. Ama ha na arụsị Igbo na-atụle atụle. Chineke, ana m asị nga ha na Richard Card Media Warrior, ndị otu Chike Dozie m, na-agba Nnamdi Kanu ụkwụ. A chọrọ ije kpọta ndị ọkachamara na-ele ahụ mmadụ, dọkịta, ga-abịa ele Nnamdi Kanu ahụ, agwa Akpakarati Ngom Ojiofo on the 3rd of June, na a ga-abịa ịhụ Maazị Nnamdi Kanu on the 6th. Ojiofo akpọkọ ndị otu ya, ndị Akpakarati Ngom ndị otu ya, ha akpa, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama, ha akpa kpekọta na ha ga-ekwe ka ahụ Nnamdi Kanu. Chineke elu lee ya ha, ala lee ha. Onwe onye m na-ama ikpe, eti Chukwu ya dịrị gị mma, ọ dịkwa dia working one mma. Ya wụrụ na Kanu nta na Ejimakọ na Emmanuel ihe akwa akpọ kpọrọ doctors ndị ahụ jemeje hụ Nnamdi Kanu ka ha gbuo ya egbuo, ndị emere ka ọ ghara inwe isi, ya dịrị ha na mma. Ya dịrị ha na mma n'ahịa na-anọ ka ala Igbo, ya dịkwara ha na mma n'Eke, ya dịrị ha na mma n'Oye, ya dịrị ha mma n'Afọ, ya dịrị ha na mma na Nkwọ. But ya wụrụ na akpọ ha ndị ọkachamara ka ha jee gbuo Nnamdi Kanu, nọọ ka ha leta ya ahụ, lee ma ọ dịkwa mma, lee ma ọ dịkwa ndụ. But Chike Dozie m na Ojiofo na ndị Akpakarati Ngom na ndị Inomi Idedumi, oke nọ n'ụlọ gwuru oke nọ n'ama, ha plan conspire ya kwe si mba na ha ga-ekwe ka ndị ọkachamara jee leta nwanne anyị. Ha erie ya ụgbakọrọt, legbuo ya mma mmiri, elu lekwe ha, ala lekwe ha. Nga ha kwụsị ndị dọkịta ọhụ ti ha eje na-ele Nnamdi Kanu, ala Igbo lekwe ha. Ụmụada megide ha, elu megide ha, ala megide ha. Onye Igbo ọbụla nọ n'olu m ya shikwa ise, onye na-asị ha ise wụ onye ọjọọ. Elu megide ya, ala megide ya. Chineke asị m ya wụrụ na Kanu nta, enyi m nwoke, Kanu nta kpe na m nwaanyị mara mma, nwanne ya nwaanyị, but ya wụrụ na ihe o ji na-ese ndị dọkịta ọhụụ ka ha jee gbuo nwanne ya, Chineke ya rịkwara na ya na mma. Ya rịkwara na Emmanuel Kanu na mma. Ma ya wụrụ na ihe ha ji si ka ndị dọkịta ọhụ jee leta nwanne ha wụ ka ha mara ma ahụ ọrịkwa ya, ka ọ rịrị ya na mma. Chineke elu chekwa Kanu nta, elu chekwa ọgọ nwoke wụ Emmanuel, chekwa ha n'ahịa na-anọ ka ala Igbo. Ha na-eje, ha ejeruo, ha na-ayọ, ha yaruo.
ihe ọma mee na ndụ ha. Enwere ndị akpakara tingom Chikedozie m vegetable na ndị otu ya na ndị enemi nọ n'ụlọ, oke nọ n'ụlọ gboro oke nọ n'ama. Ha si na Kanu nta n'ọya rere nwanne ya na Kenya. Chineke ya wụrụ Kanu nta rere Nnamdi Kanu na Kenya, ya dịkwara na Kanu nta na mma n'ahịa na-anọka ala Igbo. Onye ọbụla chi ise ha emechakwasịkwa na nne nna ya anya rere Maazị Nnamdi Kanu na Kenya. Chineke nne nna ya anya rere Nnamdi Kanu na Kenya, ya dịkwara nne nna ya anya na mma o. Onye ọbụla chi ise ma Kanu nta erehụ the leader of the indigenous people of Biafra na Kenya. Kanu nta ya dịrị ya na mma, ya na ezinụlọ ya. Ma madam nne nna ya anya erehụ the leader of the indigenous people of Biafra, the supreme leader, ya wụ na orehi ya na Kenya nara ego na orehi ya. Chineke nne nna ya anya ya dịkwara ya na mma. Ahịa na-anọka ala Igbo. Onye ọbụla chi ise, nwoke ọbụla nọ nga chi ise. Ma ndị na-ebo ha ebubo ama ha ama mana chaa na-ebo ha ebubo ọjọọ, elu megide ha, ala megide ha, elu na ala megide ha n'ahịa na-anọka ala Igbo. Onye amụma kwuru ya otu hụ ka o ji arị. Ndị mbụ na-anụ olu m, ndị mmiri na-anụ olu m, ndị ezumezu ha na-anụ olu m, maka eji m ọfọ mmiri jiri ofe ala jiri ofe anyanwụ nụ n'olu m. Maka ala Igbo na-agba aghara aghara. Ala Igbo na-agba aghara aghara. Chukwu ndị Igbo, Chukwu kara aka, Chukwu kajara akaja, tụsasịa na ihe a, tụsasịa na ya ka o rute Kanu nta ntị, ka o rute ndị afọrọ ukwu Ibeko ntị. Tụọ na ihe Chineke n'ụbọchị taa, mma Nnamdi Kanu anwụọla, nne Nnamdi Kanu anwụọla, hapụ n'elu ụwa. Ugbu a awụzi ha ndị ichie. Ya wụrụ na enwere nwanne Nnamdi Kanu, Nnamdi Okwu Kanu, enwee nwanne ya ọnwa nna ya, owu ikwu, owu ibe, ndị agbata obi, nwanne ya nwaanyị, nwanne ya nwoke, nwaanyị alụbatara alụbata, ya na ndị iro na-akpa ekete, na-akpa nkata, na-egbu Maazị Nnamdi Kanu mma mmiri, na-eri ya ụgbakọrọtịrị. Chineke ala megide onye ahụ, elu megide ya. Doctors ndị jere eji leta ya, enwe nwanne Nnamdi Kanu aka ya nọ n'ime ya iji hụ na doctors aga ahụ Maazị Nnamdi Kanu, elu megide onye ahụ. Enwe nwanne nwaanyị aka ya n'ime ya ji mee ndị doctors ahụ Maazị Nnamdi Kanu, elu na ala megide onye ahụ. Enwe nwaanyị alụrụ alụ, nwaanyị alụbatara alụbata, aka ya nọ iji hinda doctors ndị ahụ iji ahụ Nnamdi Kanu, the supreme commander of the indigenous people of Biafra. Enwe nwaanyị alụrụ alụ n'ụlọ I.O. Kanu, n'ụlọ Salome Kanu, Queen of Heaven. Enwe nwaanyị alụbatara alụbata, aka ya nọ n'ime ya, maanị na-akpaga nkata ka eji hinda the doctors. Okwute elu megide ya, ala megide ya. Ya dịkwara ya na mma na Eke, Oye, Afọ, ahịa na-anọka ala Igbo. Chineke otu m jikwuo ya otu oge adị, maka ala Igbo na-agba aghara aghara. Ndị mmadụ na-erezi nwanne ha, egbu nwanne ha. Onye ma mmadụ na-egbu ya. Chineke, ala Igbo na-agba aghara aghara. Ala Igbo na-agba aghara aghara. Enwe nwanne, maka ọ dịla clear, obvious na Chikedozie m onye iro Nnamdi Kanu,
maka Nnamdi Kanu ejiene ya oji, jie ya ke mbụ, jie ya ke abụọ, jie ya ke atọ, jie ya ke anọ. Ọ sị ya nye Simon Ekpa slot onyeghị ya. Call off, sit at home. Ọ kọlụ ejikwala na-ama ego aka gị na ego ndị IPOB ya na-ama ego. Nnamdi Kanu asheri ihe, Nnamdi Kanu ede ihe number 1, number 2, number 3 to 11 si ya emene ihe ihe na-emetụkwa ya. Ọ dị clear na Chikedozie na ndị DOS wu ndị iro Chineke awụ onye amụma. Onwe onye nọ na DOS wu onye ọma wee ezigbo mmadụ na-agba Nnamdi Kanu ụkwụ, ya dịrị ya na mma na ihe na-anọ ka ala Igbo. Maka ama m na nne nna ya anya wụkwa member of DOS, but ihe nwee nga ha ya ekwu ọzọ ha na-eme ọzọ, ya gwa ha ọzọ ha na-eme ọzọ, elu megide ha elu megide ha, ala megide ha na ihe na-anọ ka ala Igbo. Chineke nga ha na-egbu Nnamdi Kanu gbakọrọtịrị, na-eri ya mma mmiri, na-egbu ya mma mmiri. Chineke elu megide ha. Enwe onye ọbụla n'ụlọ IO Kanu ya na Chikedozie na-akọmuniketi, ya na Chikedozie na-arụkọ ọrụ, maracha na Chikedozie wu the insubordinate man that the members of DOS ha na-enupụrụ isi ihe a gwara ha wụ ihe a na-eme. Enwe nwanne Maazị Nnamdi Kanu ya na Chikedozie na-arụkọ ọrụ. Enwe nwanne nwaanyị Maazị Nnamdi Kanu ya na Chikedozie na ndị otu ya na-arụkọ ọrụ. Enwe nwaanyị alụtara alụta n'ezinụlọ Nnamdi Kanu na vileji ha ya na Chikedozie na ndị otu Chikedozie na-arụkọ ọrụ, elugide ya, ala megide ya. Maka onye ọbụla kwesịrị ịma na Chikedozie na-erubere Maazị Nnamdi Kanu isi, na ọ na-egbu ya mma mmiri, ọ na-eri ya gbakọrọtịrị. Elu gide ha, ala gide ha, ala Igbo meghe ọnụ ka ha dee. Otu nkịta ji rachacha ọbara nwaanyị ịhụ na Amerịka na-ekwu inyo, otu ekwensu ji mie ọbara Ostraman ka o ji otu ahụ mee na ndụ ha. Otu m ji kwuo ya ka ọ ghara ịda n'ala. Ọ nọkwa na ọsọ ọjị m ji n'aka, ọsọ ọjị a na-eji iji ihere. Chineke ekelene m gị. Ọsọ ọjị ọ na-eji iji ihere. Chineke, ala Igbo na-agba aghara. A na-achọrị ndị Igbo na mba niile. Ndị Igbo jikwa aka ha na-egbu onwe ha. Onye ọjọọ. Chineke ọ ga-arị ha na mma. Nke ha na DOS na-agba Maazị Nnamdi Kanu ụkwụ, ọ ga-adịrị ha na mma n'ahịa na-anọ ka ala Igbo. Nga ha na DOS Maazị Nnamdi Kanu kwuo ihe ọzọ, ha spin ya kwuo ihe ọzọ, ọ ga-adịrị ha na mma n'ahịa na-anọ ka ala Igbo. Enwe onye ọbụla na legal team Nnamdi Kanu kwuo ekwuo B, Nnamdi Kanu kwuo C ekwuo D, ya dịkwara ya na mma n'ahịa na-anọ ka ala Igbo. Elugide ya, ala gide ya, elu na ala megide ya n'ahịa na-anọ ka ala Igbo. Ise ihe m na-ekwu, achọrọ m ka e nwee manifestation, ka ihe na-eme otu m ji kwuo ya, ka anyị na-ahụ result ya. Maka onye mma mmadụ na-egbu ya and ihe ọjọọ. Ekelene m nnọọ n'ụbọchị taa. Ya dịrị nnọọ na mma, ya dịrị nnọọ na mma na ihe na-anọ ka ala Igbo. Ise